sir. I block Leah. I block Leah. One bingo. Let it be a get here, Jesus. Good evening, sir. Good evening, sir. By your other phone, by your other phone. Wait to learn cousin. By your other phone, your neighbor for interview. Good evening, sir. Hey, don't takushile here, say here. Give me a good evening on ya. Good evening on ya. I got to that in Okay. I said, remove that in it. She gave you a takushi mesa. If you forgot me, if you forgot me. Can't see record what I'm waiting. If you forgot me. You say, church here, I removed you here. I'm not joking with you. Okay, okay, sir. I came back and spray white in issue. Ishi mu kotra kot kam gbaya spray kam kpuzie ya gbaya spray anya mere e gbagara onye kemgbe gbara ya spray di obiala but just gbaya duto na like rawo maka dika nji gbaya awu maka dika nji gbaya just gbaya na like ya okay edi afole 23. Kebish na watch him. Owerri, Imo State. Akwe mani ya wala mre ba ka na social media ni nem ga ni rube wa interview. Okay, sir. Nga ni rube wa interview. Guess mo okay. Anga ke bra bi la anya na mi. Anga ke bra ila anya na mi nwa bi ngo mu na mu. Sorry. This guy think I'm joking with you? No, sir. No. Miss Lamia Church. Tell that to your girlfriend now. If you are not ready for this interview, maybe to. No, MC, I'm ready. They are ready for this interview now. Maybe to you here. Bupu changu bi de we camera na la ke piloto ke lara maso. Asengi de we camera na la ke lara maso. De we camera na la ke lara maso. In the 23, I get Lewanya Cape, Lewanya Canry. The way camera na la Gela Maso. I don't want you begin up 23. Now, the Habian who be a crow. Look at this guy. I said, prostrate, it's like a loco. Look at this girl, Otlero Sana. I forgot also say again. This guy think I'm playing here with you. You think I'm joking here with you? Does it bring a chicken marano? I think you confused. I am. I think you know Pakuna. Or no Paku. All the kids and I'm there here. No, MC, no. If you know Paku, so music. Off that phone, drop off phone. Off that phone and drop the other phone. Okay. Lara Maso. Turn off. Come on, Lemanya na front. Give me a wogene. He make a wogene. Ike yiri bana bintu are ke branga be mega ta. Ike yiri bana bintu are ebi. Ke branga be mega he. Lemanya front. There Lemanya front here. Asigi Lemanya front. Ma bingo mu na mu.
Ichi onye raga sickle cell. Ebra nga emege pepepepepepe. Oje eri. Bia were phone gị. Onye ebe. Onye ebe. I'm on Imo State. Ebe n'Imo. Ide Atọ North. Ebe ni Ide Atọ North. Aka Ọkwa. Ebe na Aka Ọkwa. Igbo. Okay, man, I'm the member of social media and in England, my work interview. How the Kisha this girl, man? She think I'm joking here. You put me here. I'll bring you down here, and if I bring you down here, my block up. And don't joke here. Maybe for interview, you can concentrate them here. I'm concentrated. I'm listening. Oh, yes, through that thing. It's me. Huh? I'm one. Hello, yes, through that glamour. Hello, yes, through glamour. I'm one. Is it Concentrated, like I'm concentrating on you, what you're saying. Let's go nigga here. Federal Polytechnic Nekede. Huh? Federal Polytechnic Nekede. Okay. So bad English. So bad English get it correct. About poly. So for poly, no problem. English get it very, very 100% correct. Thank you. All the correct. Thank you. All the very correct. School gra I got there home what I create finish lecture. My joy I have far. Joy, where are you going? Yes, I just finished my lecture and I'm waiting home. So your English is accurate, correct. Nah. You're welcome. School on the bouncer. Hello, you grown at school now. Public administration. Ego tala. Mba. Hello, here on the school or OND or HND. HND1. What is public administration? What is public administration? Concentrated. Concentrated. What is public administration? Okay. Public administration. Concentrated. What is public administration? Public administration. Eh? Okay. Concentrated. Did you more? No. I went Genji. Hello, you school fees. My family. Family, your mother left Kugaragia. A mother talk of phone, your mother no. My brothers. Yendi fisi naka inasali kwa kwage. Inasali kwa kwage mmiri. Ọ bụ ọrụ m, ahịa m na-arụ. Ahịa m na-arụ na m na-eme nails, so I'm used to it.
Concentrated na ihe m na-ekwu. Asị gị na ihe m na-arụ na m na-eme nails, so I'm used to it. Asị m na-asalikwa akwa gị, ị na-asalikwa akwa gị, concentrated ị na-asalikwa akwa gị. Na family shi na-apụta nwere onye ara nọ dị a. Sa nụ m ikwu. Na family gị unu nwere ndị ara? Mba. Unu nwere ndị ara na family unu? Mba. Enwere carry over ị nwere? Mba. A lot is passing up when you never carry over while a man here with public administration. I'm here with public administration. Chileke bakwago Utara Gebra west side of Yanita. Emma waiting get a public administration. Ibranga being here now. Utara Lewetrania left and right, and then when they straight on. Ibranga will say my here public administration. Not being gone around. Alexa nwere ara akpegha akụkụ onye riri ịma which public administration Ibranga bịa so otu English na ama m si school na ịga school ndị bansa ndị Jim instructor Ibranga bịa gwa m sị my health public administration nwa bingo. Hello. Ije yi pant oh nwoke kpọga gị na from no nga mega gị nwoke na-akpọ gị ajụ anyị wọsọ nwoke kpọga m ị na-eyi pant ụmụ nwoke ole ka gị na ha yiga na poli ahụ ị tala tụsọm mbụ gị na nwoke abụọ tala gị mbụ? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba. Mba. Mmadụ ole tarala gị kemgbe pụtara ụwa? Mmadụ ole tarala gị kemgbe pụtara ụwa? Iwu ị chọrọ ịgwa m na ime ahụ nwoke? Nwoke atabeghị mbụ? Jelo type gị ịwa ọchịchị ya kwa izu ole ike ịwa ọchịchị ya mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Mazo. E taku shares here me butogi here. E taku shares here me butogi here. E hit the phone and get la mazo. Bishop, where na ele na makasịrị ma were waya na ele na bara mbara ama ke mengranya were waya biko were waya ama ke mengranya ehi Bishop abụkwala m ehi ọzọ ịkpọ m ehi ọzọ m chegi na Owere kụkpọ ga ya abụkwala m ehi ọzọ were waya dia were waya ichande egbu nna ma na slaughter nwa bingo nwụrụ Ibranga bịa amegara onye ahịa Bishop were nwayọ lotu ọ dị mpanaka ọ ya mere mgbe ha look at